This, as you can see, the PRO of the market there, making sure that everything that is going well. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị otu ahịa bụ ndị akpọrọ Electrical Dealers Association of Nigeria amapụtala ọrụ n'anya ọkụ iji wee hụ na ndị otu ahịa ha niile nwetazuru akwụkwọ ikikere ịtụ vootu a na-ekwu okwu ya bụ nke akpọrọ Permanent Voters Card n'olu bekee. Nke a mere n'otu nnukwu ahịa bụ nke ama ama dịka Alaba International Market nke nọ n'ime steeti Lagos, dịka anyị hụrụ n'ihe onyonyo, ebe ndị isi ya bụ otu ahịa pụtara ma were ọnọdụ n'ụzọ batara na ya bụ ahịa wee kwechiri si na ọ bụ sọsọ ndị ji ya bụ akwụkwọ ikikere ga-azụ ahịa nke taa. A sịla na Solex si kama lere onyonyo ya. This is Electrical Dealers Association of Nigeria. Make sure the officers of the market are doing everything possible to make sure before you enter inside market that you are with your PVC. This time around, the market have taken it upon themselves to make sure that things goes as it was planned. You can see it by yourself. You can see it by yourself. Electrical Dealers Association of Nigeria. You are doing the work as it was planned. Enter markets with your PVC. Yes. EDN at Alaba International Market. This, as you can see, the PRO of the market there, making sure that everything that is going well as it's supposed to be. These ones inside the market here is the people that already they are with their PVC already. That is the ones you are seeing inside here. Ọkụhụla ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala n'otu anyị si eme ya. Kaba ahụ ka idenyere anyị ebumnuche gị nakwa na etu isi hụ ya bụ ihe onyonyo nke ikiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Ihe taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba nne ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka ya bụ ozi rukwuru ụmụnne anyị niile bụ ndị Igbo ebe ọbụla ha nọ, ka ha mara otu ndị Alaba si wee kwado na nke ikpeazụ a. Daalụkwanụ ndị nke m, udo dịrị unu.